maka Chineke gị imete emete tinye ọhụhụ n'aka nwatakịrị a Chineke ga-eji Chineke akpọ kọọsị ga-ahụ tukwuru ọsịsọ tata ịgala n'ihu Virgin Maria nne anyị dị nsọ ịgara gị ikpe ekpere na sakristi ya nye gị aka gị were ngwe gba gị n'aka onye kpọrọ m ọnwa ala na ise gburu m ihe arụ na ị chọrọ ime ngụ gwa ihe kpọrọ m ma fọkwana gị ma gwa obiọma dị ka gị nwe gị shem na ndụ onye ọbụla akwụsịrị gị n'ihu ụlọ mmadụ gị na-emechakọta ka nwee sam for your mind inwetara lọ chere nwere ihe dị mkpa anyị chọrọ ime gị achọrọ m distraction gị ma na iwe ekwensu iburu nsogbu gị bịa na achọrọ m ịgbanarị ọnwụnwa gị a na pụọ na enweghị ihe dị mkpa anyị chọrọ ime ebe a biko emechaa ya etinye nwa ihe chọrọ ikwu gị ikwu ịgbala ahụ ọnwụnwa kem ka onye agbaga na ọnwụnwa ebi ebi ka nwatakịrị agbaga nwa ọma na Chineke makwa iwụsị gị na onwe gị ị na-eme anya ote ka nwa ọgọ ịwụsị ịmakwa ihe iwu ga lekwa aset gị tọn around legodi ihe igwu legodi nri ndị ọga food of arrangement and important personality gị bụrụ gara dọsara ngwụ forever poverty ele ihe iwu bụ ndị ji ego esi hotel kpa na isekpụrụ ala chiam ya dịka onye gara ya yọ Chineke tọpụ m na-agbụ chiam isekpụrụ ala chiam imere ya aka oche ele onye nwe jiri ya dikri na etirele gị ọla ele mkpa ọla agbafụ ijiri mere propose ọka ka anyị nwa maka ala ma gị sista ma gị onwe ya yote eto onye nye gị otu awụ propose ime ya bụ gị fọm gaga gwọzie echi ngwọta gị bịa nga ahụtọ ụmụazị be ga-etiri ihe na ice cream ha ice cream ha arụ ọla atụpụkwara onye ọrụ ihe ọ na-ekwe enwe nke nwere isi ihe niile ọ na-atọ mkpọ oriri ọ bụ isi iji ego onye a ga-akụsachi ya gwara m gị na nji ego enwe mgbe m sizi gị na-eji m ole mgbe ele ego nọ nwoke ụbịam ele mgbe ọ nọ a na-ebu ego akparị nna na-ewu ụbịam a na-ebu ego akparị ahụ ọnọgụ na-egosi na iwu ụbịam ị ga-ekwutekwa onwe gị nsogbu ịgbagarị mgbe agbagata nsogbu onye ga-eme ka ọ daa nna m gbawa ọkwọ sọnda run for your life. You want to put me in poverty? God forbid. God bless you, mom. My dear. Run for your life, ministry. Oh, I had thought. You can have a can shadow, and then you have a no, you shall get a man, you had a man to him or what way. You should say, woman can shadow. No, the other Jiman de Calabacan Gigacana. Muhammad. Okay. I told him, you get back on. You might give you a ring, I get to ring it. I get to say, you are telling them, come on, young Napa. America comes, America comes so. Each of us, one, there's him game. You got John Darry, but I wouldn't want to get it. Okay. I'm not the one, I'm already one minute. None you won't read them. How do you want to read them? You can't want the chief fish of the number. Come on, you know that you know what you got. You get to go. You might get to I'm like Mama Matagano. How are you having about in Gata? I am confession. I don't. It got the men may get back to your cook there. Listen, go and jog you won't get to your cook data. Come on, I'm in the marriage to get out. Marriage. You want to wear in the marriage to get out. Who are watching the marriage to go? You don't go watch her. It's a real do say. It's a remote king who Chief Galum. Never. I'm a woman and the galum. Mamma to come among the woman. What are your money? What are your man? One of which you keep your way. I said, I go to the pool. Never good enough. Management. What did you walk? You cannot come out. You cannot come out. You put it in a gap. I'm about to do. I'm looking. What are you going to be forever and ever? Somebody help, bro. My own man, I'm like, I'm a catching. I'm a very marriage again. I'm a Tagaro. When I got out of the wine, there's a guy who met him. Rabies. If I'm rabies now, rabies, the guy who met him. Rabies, I met him. It's some confession. It's some confession. You can maybe soon. You can maybe show him that I think.